Gọọmenti Anambra State site n'aka ụlọọrụ Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade nọrọ na nso nso a wee zonye ọkpa na nnukwu ihe dịgasị iche iche n'Awka, Ogidi, Obosi, Ọbanakwa, Owerri Road, Onitsha wee nwụchikọọ mmadụ 16 a na-enyonyo na ha bụ ndị agboro nakwa ndị na-anakọ ụtụ isi na-enwetaghị nkwado iwu. Gere akụkọ a ka o si wee gaa. Ka a na-akpụpụta ndị ahụ a na-enyo enyo n'isi ụlọ ọrụ ndị Ọcha Brigade dị n'Awka, onye managing director nke Ọcha Brigade, Comrade Celestine Anere, onye a nọchitere anya ya site n'aka onye Public Relations Officer nke ya bụ otu, Maazị Anthony Agbaefuna, kwuru ịdị uchu nke Gọvanọ Soludo n'ịchụ ndị agboro na steeti a ma kwukwa na otu ahụ ga na-aga n'iru n'inyochapụta ndị a ebe niile ha nọ. Comrade Anere gwara ndị mmadụ ndị ụzọ ha si akpara ego na-ezighị ezi ka ha gbaa mbọ si na obodo a pụọ ma ọ bụ ha banye na amụma One Youth Two Skills bụ nke ọchịchị Gọvanọ Soludo na-etinye maka ndị ntorobịa. Dịka o siri kọwaa, ya bụ ụlọ ọrụ ga-aga n'iru ịnwụchikọ ndị omekome dị iche iche ndị jụrụ ịkwụsị ọlụ agboro n'ihi na ha na-eweta ọgbaghara n'obodo. O kwuru na ndị ahụ a na-enyo enyo bụ ndị a ga-akpụga n'aka ndị uwe ojii ebe a ga-emesịa kpụpụ ha n'ụlọ ikpe. Ụfọdụ ndị ahụ a na-enyo enyo kwetara n'ịlụso ndị otu Ọcha Brigade ahụ ọgụ ma kwukwa na aka ha dị ọcha n'ebubo ahụ a na-ebo ha, na-ekwu na ụfọdụ n'ime ha bụ ndị na-anyara onwe ha ọgba tumtum keke ebe ndị ọzọ bụkwa ndị emere onwe ha njem.